Igbo ndị ọma, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge ndị gara aga n'otu obodo, e nwere otu eze dị ike nke na-achị n'ebe anụ ndọgbu na anụmanụ niile ndị ọzọ dị. Onye eze mụrụ otu nwa nwoke Ọfọdele bụ onye o nyere ụmụ agbọghọ 50 dịka nwunye, mana ọkpara eze Ọfọdele enweghị mmasị n'ebe ha nọ. N'ihi nke a, onye eze were iwe ma kwubie okwu nke bụ iwu na ya bụrụ na o nwere nwoke mụtara nwa nwaanyị mara mma karịa nwunye 50 ọ chọtara nwa ya nwoke, bụ nke ga-amasị nwa ya Ọfọdele, nwata nwaanyị ahụ, nna ya na nne ya ka a ga-egbu ozugbo. N'oge a, mbe na nwunye ya mụtara otu nwata nwaanyị mara mma nke ukwuu bụ nke ka dị afọ 12. N'ihi ụjọ iwu onye eze mawapụtara, nwunye mbe gwara di ya ka ha gbuo nwa ha nwaanyị ma tụfuo ozu ya n'oké ọhịa. Ma ọ bụghị ya, nwa eze Ọfọdele pụrụ ịhụ ya ma nwee mmasị n'ebe ọ nọ, nke ga-eme ka e gbuo ha abụọ. Mana mbe ekwenyeghị ma zotuo nwa ya nwaanyị n'otu akụkụ mbara ezi ha wee na-agbachigide ya ụzọ. Otu ụbọchị, dịka mbe na nwunye ya pụrụ gaa n'ubi ha, Ọfọdele nọrọ na-agafe n'akụkụ ụlọ ha bụ oge ọ hụrụ otu nnụnụ begoro n'ọgba ụlọ ahụ. Dịka nnụnụ ahụ tinyere akọ na uche ya naanị n'ile ada mbe anya n'ihi mma dị ọgọ ọ mara, ọ mataghị mgbe Ọfọdele bịarutere nso ma jiri otu okwute tụọ ya, nke mere ka ọ daba n'ime mbara ezi mbe. Ọfọdele nyere otu odibo ya ntụziaka ka ọ gaa weta nnụnụ ahụ. Ma oge odibo ahụ wụbara n'ime mbara ezi mbe, ọ hụrụ ada mbe ma hụ mmụọ mara nke na-ada akpịrị. O mere ngwa gaa kọọrọ Ọfọdele. Ọfọdele gara wee jiri anya ya abụọ hụ. O nwere mmasị n'ebe ada mbe nọ, dịkakwa ada mbe nwere mmasị n'ebe ọ nọ. Ha kparịtara ụka ogologo oge ma kwekọrịta ịlụ onwe ha. Oge Ọfọdele larutere ụlọ, o nweghị onye ọ kọrọ banyere ada mbe ewezuga nne ya. Ma n'agbanyeghị ọghọm na ihe ize ndụ dị na ya, nne ya dọnyere ya ukwu ma nyere ya aka chịkọta ọtụtụ akwa, ọtụtụ osisi, ọtụtụ ji, mmanụ nkwụ, nkwụtụnkwụ ego na ego isi nwaanyị. Ọfọdele buru ihe ndị ahụ gawa na nke mbe wee gwa ya na ya nwere mmasị ịlụ nwa ya nwaanyị. Mbe wee tie mkpu n'oke olu na chi ewere ehihie jie. Ma Ọfọdele kwere ya nkwa na ya agaghị anọ ndụ wee kwe ka nna ya gbuo ha, n'ihi na tupu eme nke ahụ na ọ ga-ebu ụzọ gbuo ya. Mbe nabatara ya ma gwa ya na ya chere ruo mgbe ada ya torutere ruo afọ 18. Oge afọ 6 gafechara dịka ada mbe chọrọ ịbanye n'ụlọ iru mgbede. Ọfọdele gwara nna ya onye eze na ya chọrọ ịlụ ada mbe. Oge nna ya nụrụ nke ahụ, o were iwe nke ukwuu wee kpọkọọ ọha obodo. Mgbe ọha obodo zukọrọ, onye eze na nwunye ya wee bata. Eze nyere iwu ka a kpọpụta ada mbe. Ma dịka ada mbe pụtara n'ihu ọha obodo, eze wee hụ n'ezie na ọ mara mma nke ukwuu ile anya. Ọha obodo wee rịọ onye eze ịgbaghara Ọfọdele ma tụgharịa iwu ahụ. Ọfọdele sekpuru ala wee rịọ nna ya mgbaghara n'ihi nupụrụ isi. Onye eze agbaghara ya ma gọzie alụmdi na nwunye ahụ. Oriri na ọṅụṅụ wee rie elu ọjị n'obodo ahụ otu izu ụka, erimeri akpụ na ofe egusi, mmanya ngwọ na ụgba. Eze wee nyepụ mbe ọkara alaeze ya, ebe Ọfọdele na onwe ya nyere ọgọ ya nwoke ndị odibo 200 ijere ya ozi. Oge onye eze nwụrụ n'ezi afọ agadi, Ọfọdele wee bụrụ eze. Nke atọ m iche. Ndị okenye na-ekwusị, nwata a zụrụ ma chekwa nke ọma bụ Akụ Chi Nyere. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu rukwa n'izu ụka ọzọ, ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.